My people, no be small thing o. As e stand right now, they say that a lot of things are happening for inside the city of Owerri because of the neglect wey the governors wey dey or the leaders or the police or everybody wey dey for inside Imo State o, dey neglect all those Hausa, all those Fulanis wey dey buy kpakara dingbom, wey dey buy scrap, iron condemn. They say wetin these people dey do for different communities for different states is uncountable o. The one wey dey do for Edo State, Owerri, the place wey dey call Akachi Tower, built by the former governor of Imo State, which is Rochas Okorocha. They say that as e stand right now, they say hey, e don red o. They say these people dey live for inside that tower. They come outside from there, they do a lot of things. They carry people, they go inside. They kpokpo many women for the area, and for another side, for Douglas side again, where they still talk. We go play the video, make you watch before we come back and continue. Just stay tuned. A very quick one. Ịma okwu anyị na-ekwu bụ ka nchekwa dị na steeti Imo, by extension ala Igbo, and ihe ọwụla wụ ihe ga-akụnyeru nchekwa ụkwụ n'ala anyị ga-ekwu okwu ya, anyị ga-erezi ala ama ya. Ịghọtago? Achọrọ m iji ohere a kpọtụrụ aka na-achị steeti Imo bụ Hope Uzodinma ka o negodo anya na that Akachi Tower, ebe ahụ akpụrụ aka mmadụ, that kere ihe a na-akpụ ya n'ebe Akachi Road, ebe ahụ wụzi den of robbers now. I think Rochas Okorocha rụrụ that thing. Onwezi ihe eji eme. Gị baa n'ime ebe ahụ gị hụ na ndị akpakara tingbom, ndị ugwu ji ebe ahụ mere 1 bedroom flat, 2 bedroom flat, 3 bedroom flat. Ndị ugwu a na-ada onwe ebe ị ga-agawa n'ala Owerri gaa n'Imo steeti gị hụ ebe ha kwụrụ ụgwọ ụlọ. Onwe ebe ị ga-agawa n'Imo steeti hụ ebe ha na-akwụ ụgwọ ọkụ. Onwe ebe ị ga-agawa n'Imo steeti hụ na ndị a bi na neighborhood asị na-akwụ ụgwọ ụlọ, asị na ndị a na-enwere ebe ndị a bi. Ọ na that tower ka ha ji mere bedroom flat ha. Ị ga-adị aga ịghọta ebe ihe anyị na-ekwu. Now, ebe ahụ aghọọla ezigbo ọhịa now. Ebe ahụ ka onwe ihe anaghị eme n'okpuru n'ime that tower. A na-erepụcha ụmụ nwaanyị. Anara m afụrụ ndị mmadụ fonu na barod ebe ahụ gbakpuo dị ya. Of course, onye ọbụla fụrụla gị fonu na that road gbakpuo dị ya, ị ga-achụ ya aba. We have had cases of one guy ama kedu this guy na-akpọkarị na redio. Ebe ahụ ka ha kụrụrụ ya, ndị ugwu kụrụrụ ya, kụba gị ya dị ya, kụọ ya gwogwo, nashịa ya ntafọshịa ya. Ndị akpọrọ ụmụ nwaanyị baa dị ya, ha erepụo. We don't want that tower again. Tower ha aghọọla a threat to the security of Imo State. Akarachi steeti Imo, ndị ọ dị n'aka, biko nu pull ore na that thing down. Pull onye down. Ka that place dị very free, ka that place dị open. Ọ nọkwa ọdụ ka this ihe arụrụ, gịnị arụrụ na this Douglas, ebe Garden Park, ọkwa Rochas rụkwara that one. Ebe a na-ama akpọrọ ya parking lot ka gịnị. That ihe arụrụ dị ya n'akụkụ n'ihu Garden Park ebe a mimeri gị na-eme ka na-aga Douglas. Ebe ahụ wụkwa ụlọ ndị oshi. Onwe ihe na-anaghị eme ebe a. Bịga Akarachi steeti Imo, pulola anyị that tower down. The other one kwa ebe ahụ ndị oshi na-agbabazi ebe ahụ, onwe ihe na-anaghị eme that particular place nke Douglas ahụ ihe na-eme ebe a. A lot of wrong things are happening there. Criminality going on there. All these abandoned properties, abandoned buildings. Lagurole n'iyi. Ọbụna dị ndị akpakara tingbom agala na nke that tower gbachicha kere ahịa iron ha tụtara iron kụwashicha ihe na amịsha iron. Before you know it now, that thing ga-eji aka ya daa. Before you know it, that thing ga-eji aka ya daa. O nwegburu mgbe a chọrọ ịkụ that thing. Amam ihe mere na akụ ya. So because she pull that thing down, ka ebe ahụ dị open. Onwe ihe ọzọ a na-eji ebe ahụ mechi jiri ya mere. Anụ m na o nwere one entertainment gịnị ihe ụmụaka on that side. Because she clear that area. Tinye ya something that is very useful for ndị Imo. Ebe ahụ aghọọla criminal den of ndị oshi ndị ama. Akụcha tower ahụ, biko she kụọ nke anọ na ebe Douglas, opposite Garden Park. She pịa ya. Ihe ọwụla wụ ihe na-akọva ndị oshi, shi kutuo ya n'Imo. We don't need them. Anyị chọrọ ka Imo steeti anyị dị safe.
so that onye na-alọta Owerri ya alọta in a safer and the safest place obi eruo mmadụ ala biko arịrịọ ka anyị na-arịọ Akanachi steeti Imo ịhụ na data Akachi towa shikutuo ye, we don't need it. Thank you. My people, this is not the current situation of wetin dey happen for inside Owerri. Now we say mo bring am come show una, mona hear am as it dey go. My wonderful people, there's somebody wey dey call Tompolo, una know am, the leader of Niger Delta militants. They say the guy don dance so on top of naira. That na social media come dey drag am say may EFCC go arrest am as they take dey arrest Igbo billionaire, somebody like E-Money, and when the same Obi Cubana do the same thing. Cubana Chipri. So my people, I go play you the video, may you watch before we come back and continue. Stay tuned. My people, so e get some people wey go commit crime for inside this country. That crime nobody go talk about am. But however, we are watching what will be the reaction of EFCC and Nigerian government. My people, a lot of story dey for ground wey I wan show una. Just stay tuned as I dey bring am one after the other. May you quickly drop your own opinion for inside comment section.